ọka ome ndị ọka ome ndị nnukwu mmanwụ ndị nnukwu mmanwụ ndị ọka ome a na-ekwe ọka afọ gị ka egwu na-akpọ egwu ndị akpọ ọka afọ nwanne a na-ekwe ọka afọ gị ka egwu na-akpọ ndị nnukwu mmanwụ ịbụ ọka ome ndị nnukwu mmanwụ goli rọfụ na anyị ekene mabala akụ na nwa iji ụwa ka nna akọwa ana-ekwe rọfụ gị ka mụ na-etile egwu rọfụ na anyị ekene goli mbene gị na-atabụ onye mala ebe ga-abụ mbene gị na-atabụ onye mala ebe ga-abụ inwego ego ego ndị mmadụ ego inwego ego ego ndị mmadụ bụ ebe ana-egbe ọka afọ gị ka egwu na-agba n'ime nnukwu mmanwụ ebe ọka ome ebe ọka ome ebe nnukwu mmanwụ iji ụwa ka nna akọwa ọ bụ ego na-achịzi rọfụ ka nna akọwa makpala akụ na nwa ego gị ga-abụ elite nwakpala akụ na nwa ego gị ga-abụ elite nwakpala akụ na nwa nataza na be nne ya ego landị nwante lụzụ nọdele nne ya anagwere ọfụ nwakpala akụ na nwa gbala nere ụlọ ọzọ n'ụsụ nọdebe dele n'ụdọji nye ụdọchi ime gị ebe ya eme rọfụ imenwe ebe ya eme ọ bụ ego na-achịzi rọfụ na anyị ekene nwakpala akụ na nwa rọfụ ka nna akọwa ike egwu na-akpọ ndị nnukwu mmanwụ ego ebe nnukwu mmanwụ rọfụ ebe ọka ome ndị nnukwu mmanwụ nwanala asaba nwanne luso ebe ụlọ n'ọdebe nwanala asaba nwanne gbala n'ebe ụlọ n'ọdebe gola n'egolo nọ rọfụ ka nna akọwa anagwe nwanne m nwanala ebe ya asa gbala n'ebe ụlọ n'ebe ụsụ n'ọdebe ụkwụ n'ọzọ nwedebe egwe rọfụ gị ka mụ na-agwa ka nna akpọ ọ bụ ego ji ọlụ rọfụ na anyị ekene anagwe rọfụ ịbụ ọka ome ndị nnukwu mmanwụ ịbụ ọka ome rọfụ ịbụ nnukwu mmanwụ egbe eji m egwu awa na-ekene chief anekwe ọkafọ ekele gị anekwe ọ bụ gị ka nna kpọ anyanwụ anị na ndị be anyị ndị Igbo o nwere nnụnụ ọ na-akpọ ara ọ na-eme osisi ọbụla ọ fụrụ ọ ga-ja lụọ ya ụlọ otu a ka isi eme ebe ọbụla ịfụla na ị na-egolu ya lụọ ụlọ ego gị bụ ego mmiri esi na nkenele gị ihe ọmụ Ugochukwu anekwe ọkafọ enne onye chọrọ m ekele m eze nwanyị ịgbalagba ọ bụ ego na-achịzi iji ụwa ka nna akọwa ike egwu na-akpọ ime nnukwu mmanwụ ebe ọka ome rọfụ oke nnukwu mmanwụ biko gị kene Jonathan ka nna akpọ Jonathan gị ka egwu na-akpọ egwu ya bụ ejike nwanne m akụsi na-achị iji ụwa na-esi na-achị ọ bụ ego na-achịzi Jonathan anyị ekene gị ka mụ na-akpọ ọ bụ ego na-achịzi iji ụwa ka nna akọwa mmanwụ ụnụ bụ ndị ọka ome ndị nnukwu mmanwụ
wala ekele mi ani ko ka o sina kele mi o bo go lati se o wala ni bo gi ke gun na bo egun ja bo bolo wanam e bolo na lo wala ni ko kai na no ni ko ma no ni o ka o me ambassador gi ke gun na bo egun ja bo ambassador wanam ai se na lo wana bolo na anye ke no Obwego natse sadon ayeke o ambassador lenu kumau ono ndio ka ome lenu kumau egbe anobo kaka isi na kenele ki chief Paul Cheze ekenengo bọ́ọ̀lù kíkẹ́ egun lábọ́ egun dàpọ̀ bọ́ọ̀lù Cheze o egun dàpọ̀ bọ́ọ̀lù Cheze egun nnukwu mmanwụ ebu ọka ome bọ́ọ̀lù oke nnukwu mmanwụ ugoli iji ụwa ka nnebe iji ụwa ka egwe adịkwa ọkafọ esi na kenele gị Sunday na Saturday nsọ na Anamụ Sunday na ayek ne ike bụ na akpọzi Sunday ka na akpọ asọtede na ayek o nnukwu mmanwụ ndị ọka ome nnukwu mmanwụ goli iji ụwa ka nnebe egwe chief adịkwa ọkaka ọ sị na kelele ya Bernard Okoye Nachi Igwe ekene mi o tene wole anaba obego natse Bernard ka na bo Igwe mwazo toko ijuwa ka na be no ka e na bo ndoku mawu no ni oka ome ndoku mawu ekunya bo sunu nina ndoku mawu Bernard ngike gunla bo Oko ya nachi nwanne m gwa n'ọka ome nnukwu mmanwụ goli iji ụwa ka nnebe goli iji ụwa ka nnebe anagwara esi na nkenele gị chief Charles Obiora egewa ya mmanwụ na-atụ mma eno goli ugwego na-atụzi waya ka nna kpọ waya gị ka egwu nlabụ Obiora gị ka anyị ji eje mba mmanwụ na-atụ mọnogwu iji ụwa ka nnebe iji ụwa ka nna akọwa ndị ọka ome nnukwu mmanwụ Obwego natse nuka elabo mmanwụ ndị ọka ome ya bọsụ n'ụwa abịa ego mmụọba ya ka nata ka ije mmụọba ka nje zute nwanne m Ojukwu ole gị ka egwu nlakọ egwu ji akpọ Ikemba nwanne m egwu ji akpọ Ikemba nwanne m egwu ji akpọ Ikemba nwanne m Ojukwu nwanne m gwa n'ọka ome ịbụ nnukwu mmanwụ n'ọka ome egwe eji m egwu ahụ na-ekene Chief Nnamdi Ọnọra
Stella Odie ekelego goli enande kana obego na tizi enande na ye mani kike egwu na bo nnukwu mmanwụ na ebe ọka ome ebe ọka ome nnukwu mmanwụ ndị ọka ome na oke nnukwu mmanwụ egwe ikwu nade nwanne m nade ọbata obi nwanne m gwa na ọka ome ọbata obi nwanne m gwa na ọka ome na ebu nnukwu mmanwụ ugoli iju ụwa ka nnebe abịa egwe anya egwu sori ka anyị abịa egwu amala ka anyị jeje ọgwụ amala bụ ụgbọ ọrụzi amala bụ ụgbọ ọ bụ ego na-atịzi iju ụwa ka nne mụbụ nwala agwụ ya ka mụ ji akwụ ụwa m ka m ji akpọ ọ bụ ego na-atịzi ụmụnna m n'ụka m na-akpọ ndị nnukwu mmanwụ ndị ọka ome egwe egwu a were kene Chief Bonny Ilemne anụ enyi ekene to egwu ndị agba Bonny nwanne Bonny anụ enyi ebe ọka ome ebu nnukwu mmanwụ egwu ndị agba Bonny nwanne m ebu nnukwu mmanwụ ebe ọka ome egwe ekere go Bonny Ilemne n'esi na kelele gị Chief Paul Anekwe Nnabili ekele gị agba bọọlụ nwanne m bọọlụ Anekwe nwanne m ụgbara ọka omekọ ebu nnukwu mmanwụ ebu ọka ome egwe ugole iju ụwa ka nna akpọ onye gwere gị ka egwu na-akpọ egwu ndị akpọnye ekwele nwanne m egwu ndị akpọnye ekwele nwanne m mmiri na-alụ ugwu nwanne m ka nna akpọ mmiri na-alụ ugwu nwanne m bụ ọka omekọ mmanwụ ekwele ebe ọka ome onye gwere nwa mmụọba ọ ga-ala ekele gị n'ala ugwu na anam dalo n'isi na kenele gị Elias Nwabese Etapo international man ekele ngụ ugoli Etapo na anyị ekele ịka anyị na-akpọ Etapo na anyị ekele Etapo nke ike egwu na-akpọ egwu ndị akpọ Etapo nwanne m Etapo mmanwụ ego ndị ọka ome egwu ike ọ nara nwale iji ụwa ka m na-akọwa agbala akụ na nwa ọmasị ụbụ nwa ọmasị ọdụm nna bọbito ekene m yo tene ọ bụrụ nwanne m amechi bụ nwonowo nwanne m onowu iji ụwa ka nna akpọwo egwe onowu isi na kenele gị chale smako ekene m yo smako dalo ije polisi onye nwe egwu enwere egwu o bụrụ mmadụ n'ọchị na-eburu m egwu male mobiali nenu ụwa ndị be anyị becha ka enwere egwu iko ụlọ egwu ekpile mma ụwa ndị be anyị ụnụ si anya gazie mmanwụ ebe ego ka nje maọba ka nje ka bịa ka nje kene obugo
nwanne m obugo nwanne m omelo ya ọ na-atụrụ nwanne m obugo Romi na mmechọdoro gị nwanne m obugo ọ bụrụ mmadụ na-ete egwu Romi n'ọchị na-egbu egwu enugo nwanne m obugo nwanne m nwamụlọ ọba nwanne m ọbara aka nwa agwụ na-ahụ enugo obugo nwanne m obugo na nwa agwụ a na-atara ya obugo enugo ndogwu obi nwanne m ije ụwa ka m na-akọwa dịka m na-akpọ obi egwu abụrụ maka mgbọ egwu anyị ji agwọ natalichi nye aka ọgwụ alụsị mara ya na-eme egwu enugo ogbe bụ n'ọnya na-ememe egwu mgbe amale alụsị ogwe ebu iji ogwe ebu alụsị ogwe ebu dịka obi abụọ ọzọ ka nna egburu ọnụ na-egwu wobụrụ mmadụ egwu n'ọchị na-eburu m egwu ọmaba ọ bụrụ uche na aka chi ngọ n'ọchị na-aka uche mbeleba akwụ ọgọ omu iji ụwa ka nna agwa ogene iji ụwa ka nna bụ nwanne si na-agba egwu nwanne akụ ololo ọmaba nwanne si na-agba egwu nwanne akụ ololo echubike m nwa mee nwa n'ọchị bụ ike m mmanụ rọbụ ma mgbe ejiri osisi n'ọchị ekwuru m okwu ụwa abụọ nne mmanwụ ebe ego ọ bụ ego na-atịzi iji ụwa ka m na-akọwa ugoli ego ya ka anyị na-agwali iji ụwa ka m na-ebe atụ onugbo nwanne tere dịka m na-abọ ụwa ka nna akpọ nwanne tere odogwu nne mma bego ibe na-ege na-akwale ebe amale ka gị na-akwale na ọ na-agụ ibe mela ya dịche ma lụwa biko nele uche ji ya eme gị gbale mmadụ adage uche ji ya eme ọ bụ ekwe gbale mmadụ adage fancy one, not on a brain.